yenu. See I didn't go chi. Na gani lu. You go can you walk okata. Where can it is that? Eza negale. Eza Ugochi EZE-ANA Ugochi tubelu. Woko man oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị front and back, ndị oche ya front and back. Faja sikala aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe, EZE-ANA si na ọma mme. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ọtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo abịakwana m n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Oge awa nke eziokwu bụ oge anyị ji akụziri gị ihe niile ị kwesịrị ịma, nke ị nwere ike ịnụ ebe ndị ọzọ. Ọnya maka anyị na oge anyị ji agba okwu niile ọtọ, nke ọ bụ mụnwa bụ onye isi na-anọ onye isi oche. Abụ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afọ miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala Restoration Prayer Ministry. Ngalaba anyị ji ekwubiri n'okwu n'isi ndị Friends of the Temple and ndị enyi anyị all over the globe. Ịchọkwa isonyere anyị, ọ na-abụ ụbọchị Wednesday, ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị mmadụ. Ịchọkwa ịbịanụ, let us know. Anyị bụ okwu oge gwazie gị ihe ị ga-eweta. Then abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa, isiokwu anyị bụ, is Mary the mother of God? Is Mary truly, is she the mother of God? 2, was Jesus born on the 25th of December? Mana before I gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa November ka na-aga n'iru. Na ụbọchị Saturday ka ọ ga-abụ 19th, anyị ga-achịkọta ya n'isi njedebe, chụkwa aja dị iche iche, gbuo ebere wee mesara aka. Then ọ bụrụ na isonyeghị na nke ọnwa November mana ịchọrọ isonye na nke ọnwa December, ihe ị ga-eme bụ ịchaatị m na WhatsApp, send them ya prayer request.
ndị na-aza esogbu anyị amadugo ka esi esonye na ya mana maka gị nwa bụ onye ọfụ send them message na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Send them message and may need three prayer requests. Then email donation token to the account number. The forward the details. The chat and WhatsApp can was details I need from you. Can we can book and so I got to for 14 good days. Be the 6th of December, 19th of December. Mgbe anyị ji abịa atụ aja mbunye na ji pụta ihe n'isi ndị niile sonyere anyị ya. Mgbe anyị ji eji aga ọfọ dị iche na temple n'isi ndị niile. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ na anyị na-arụ n'Ugochi tubelu na temple maka na anyị nwere mmụọ na-apụ apụ. Nke a bụ ihe kwesịrị ịma. Na kaadị anyị ji bịa, anyị ji kaadị MTN and Airtel. Anyị chọpụtalụ na ọtụtụ ndị mmadụ ndị na-eso elite uru n'ihe gbasara kaadị anyị na-eke. Most people they take it for granted. How they show the appreciation, at least to motivate others. For that reason, we are still contemplating whether to stop it, especially on Facebook. One day I've been on YouTube, want to have the card sometimes, but that is very few. Makana Facebook program I am watching now, I made in a Facebook Live. And then when they sonyeru na ya live program, and with greater chances, and that was when a live program here, gain what I card faster than others. Makana no banner we direct. Then I was onye ọbụla bụ onye na kaadị abụrụ kaadị ga copy number send the loan also no. It's only for my fans. So upon a card, abụrụ card network you may use. Just jump and pass. And when they watch this video after I message this video live. When they watch a later today. And later today, maybe in the night, may okay send the on YouTube. Or when they guys on YouTube, will watch ya. By then, don't worry, come on a majority don't watch on Facebook hello to go the card. I don't want when they can na our TikTok. Where better, what the link of the today's lecture and the Bakabia watch here. Mana, Ndio Kashabundi now watch here Facebook Live. Mana Facebook. Obuni with a card, I can but don't copy it and send to any person about my fans. It's only my fans. 1. 2. If you get any of our card, like today I got about MTN and Airtel. Only whole blog now. As you're gonna have time, I'm not told them mother like it. Ka akwụpụta ihe mere ha. Yes, eji m nwamba anyị na-enyecha token. Ụfọdụ ndị mmadụ ọ na-afịa ha ahụ ịbịakwa na the same post eji wee nye ya bụ token, eji wee nye ya bụ gift, bịa kọmentị ya na ha nwetara ya. At least ọ ga-eme others ama na ọ bụrụ egwu ka ya egwu ihu ọrụ. Mana ụfọdụ nwere ike bịa inbox. This is somebody nwere ike ọ bụrụ na na-enyere that gift na public. Ọ bịazie inbox, bịa so congratulations, so thank you na enweta gị. Or the project you got na the public page. Or at least and then madam we keep our promises. But now come for the headed to Abamoke because in the measure to what they can say and force young force. But obviously now no one know the headed to I want to do the headed to a cook and a public and don't matter truly that this is a rare. You know, so once I give something out, I forget about it. But here the mad, so I want at least let 50% of our audience say okay, hang with this card. I imagine and think God will when they watch that from YouTube and the other channel. So I wanna continue this way, then we might consider to stop it completely. A man on about then yeah, this yoke I could be so quite eziokwu na mere bụ nne nke Chukwu okike. Eziokwu na
Jesus ndo kobia. Can see like that way. Jesus ndo kobia. Now more than 25th December. What I'm trying to explain no ga one case on hidden eyes all the truth. He hide. Kai talk I may expose. Came at because that the truth they make you see no weapon. Natalia, onye batara efo ụfọdụ ihe anyị kọwaa ya ka o wuo ndị mmadụ anya. Nke mbụ na akwụkwọ ndị ụka ọbịa mma ihe nji ekwu otu akwụkwọ ndị ụka ọbịa bụ ka si n'ihe ma wee mara atụ ihe maghị. Mgbe anyị na-eje katikizim ajụrụ anyị sị ọ bụ so ofu Chukwudị, anyị za anyị bụrụ ọ bụ so ofu Chukwudị. The truth of the matter is only one God. I was privileged to have read so many spiritual books. Under the sun, wetara na ọ bụ ofu Chukwudị. Yes, ofu Chukwudị. Ndị Hindi kpọrọ ya Bhagwan. Yes, despite the fact that they have the bringer of light to their people, who Buddha. Yes, they will still tell you that Buddha is a messenger of light. Now, Buddha is a messenger. No, it's like prophets of the old. The prophets of the old, they teacher. And they borrow the Akajo for than there's a more than Igbo. You know, so it was wedding. So you don't try to go no for Chukwudị. Also do kanyare. Because they are trying to hide something. They are trying to clone a personality. Therefore, they now divided God into three. Now, Chukwu, half of the Chukwu Ogbuefi. But I talk at the other side, the one that Chukwu was the president. You know that, yeah? That's why Chukwu was the president. Man, I came with you, no, so Almighty Father remains one. You understand? The person that had the person of Jesus, Hannah, after that, she not Chukwu. No one na kesitariano. You know that? No, we check so he's a messenger. He's a rabbi, yes. But whether more Chukwu okike, Almighty God, I would say no. There is a difference between Lord and God. Do you know? Yes. Now about here. Okay, I want to go if we be Abraham na about Abraham, my Lord. Nani Imo, or he had the bone about happen as civilization, but I said, then mother will say one nani, my Lord. Echefuna. Now we go need your loony be. You have one day the juries, that is the judge. It was this here, His Lordship, my Lord. You know that? On Nukuono, Anna Quanelo, Manobro Chukwu. God is the main God, the Almighty God, Obro Lord. If we are Lord, no can he be to ya. Our end of the People's Club. Sir Joseph was there when I want National Lord, People's Club, Nigeria. You know that? So Lord is like that is it. Nuguna. You know that? So when you are using the word Lord, please note that your God Almighty came out because it was God Almighty Lord, not belittling him. I'm going to go so many ways. You have Bishop, I say His Lordship. I say my Lord. You know that? It's the one I call they say George, my Lord. I'm going to get stances about they use the word Lord to show you that Lord does not have the same meaning with God. G-O-D, capital G-O-D, God. Adi amaka. Adi anka pay anya taka bandage. Let's bandage for. Waganti.
enwere ọtụtụ asị ndị ụka ọbịa sụrụ akwụkwọ ga na-akpọ Bible. I have it. Don't forget. It's one of my research book. Now, o nwere asị ndị ụka ọbịa sịrị ịma na ọ na-abụ asị na-amụta asị ọkwa eziokwu. Yes, ọ na-abụ iwe ọchịa ọ bụrụ na o nwere ihe mere na esi asị, you need more lies to cover that particular lie ikwu. Ịghọtara ya? O nwere asị ha sịrị nke mbụ na-asị na Jizọs bụ Chukwu, nke abụọ na Mary bụ nne nke Chukwu maka na ọ bụ nne ọ mụrụ Jizọs. I'm coming. Wee sị uche ahụ etu a wee jụọ ha ajụjụ sị ya enwelu doctrine the Roman ụka Rome ji wee si lụọ wee tinye abụmọnụ n'isi onye ọbụla bụ onye otu ha onye ụka Rome ekwenyere na Mary bụ nne nke Chukwu. O nwere kansụl ha convoke a na-akpọ Council of Ephesus. I think in the year 325 AD ka a convoke that council wee kwuo sị na Mary is the Theotokos, the mother of God, and there is an anathema attached to it that ọ bụrụ na igbe onye ụka Rome, ọ bụrụ na ị na-eje ụka Rome mana ị kwenyere na Mary bụ nne nke Chukwu, or say let that person be anathema ka ị bụrụ onye abụrụ ọnụ. Ịghọtara ya? One day m that time ka m gụọrọ ụlọ ihe niile the Roman Church declare as anathema. Yes, ọ bụrụ na belong to ya to the Roman Church ka ị mara ihe ọ ga-abụ ime ị na-ọgụ under course, despite the fact that na ị ka nọ within the congregation. Ịwọchi ya kịta enwego ndị mmadụ asabaghị anya. When we are growing up, onye ka ị bụ ikwu okwu wee kwugide fada gị ọsọ ya bụgo na fada mere ihe ọjọọ, he dare not say it. Talk more of ikwu okwu against your bishop, he dare not. Etu aka esi wezu anyị maka na azụ ya aka n'ime gwa anyị asị onye ụka Rome you nwere right ikwu anything. Once your bishop or your father says so, you accept. Mana today is no longer like that. Ihe ala now adị akasị ụka go over a month, you can go and verify. You know why? And when crisis so many times, some people now agitate against the authority, not underneath with diocese. Now some of them are clamoring to be given another diocese, their own diocese. You know why? The St. Martin the Porres, bo or that hiala. Yeah, you know the St. Martin the Porres. Yes, even the Holy Ghost Father now. That's CSSP. You go? Congregation of the Spiritans priest. Yes. And I talk about why there no ka epos in the diocesan based on information reaching us. And we protest here that St. Martin the Porres or that Hiala was built by the St. Martin the Porres. And the congregation of Spiritan, the Christian priests, about otherwise known as Holy Ghost Fathers, are protesting, and the other church members supporting them seriously. So they are protesting against the leadership of the Bishop of the Diocese. So, and all over, you know that the Enugu saga, you know that, yeah, again, they protest. I can see more protests are coming because they matter. Now, they protest. Or Okarum now, you mad I can even. Or him for before I voted away. So now, however, let the person be anathema and a council of Ephesus. How my get you convoke the council? Minus that one. Yes, we agree with you.
adịm egwu maka ndị na-eji buletin na anọ na geeti agbata nwanna m isi agbụsigo ekele dị jikwa anyị agwara izu ụka ọzọ abịa ọ bụrụ ndị anwa adịm egwu maka ndị anwa na-eje morning mass yes o nwere feast ha na-eme na every March 25th called Feast of Annunciation. All feast a na-eme ha tinyere ya in order to prove to you na eburu Jizọs n'afọ 9 months maka na ọ na that March 25th ka a ga-celebrate ọbịbịa ma Gabriel bịakwutere Virgin Maria o wee dị imesịrị ike nke mmụọ nsọ bụ eziokwu. Aka m ekuzi nke abalị tomorrow ihe gbasara Immaculate Conception maka na aghọ dị too much onye a na-aghọ na amara ọkwa eziokwu. Then egozie from March 25th to December 25th ọ bụrụ 9 months. Ihe a na-achọ ịkọwalụ gị bụ na Jizọs na-conceive on the March 25th amụọ ya na December 25th ọ bụrụ 9 months. Ihe niile ahụ asị ọcha ya ka m chọrọ ka expose taa ka m bịa mba esi n'ihe ụnụ ma wee mara gata ihe ịmaghị ka anyị ọ bụrụ eji Baịbụl gaa sata akwụkwọ Luk ụnụ agbara ka si kwado yes ya sata akwụkwọ Luk yes ya ka m na-agụ akwụkwọ Luk chapter 1 from okay ka anyị gụọ Luke chapter 1 verse 26 ọ sị and in the 6th month the angel Gabriel was sent from God unto a city of Galilee named Nazareth. Can you hear what the Bible at the 6th month, and me and you know that the 6th month with Romans bụ June. You got that? So ọ bụrụ na 6th month a ka abịalụ mee gwa Mary na ga-atụ ime na ga-adị ime mụta Jizọs now amụọ ya na December. Ihe ọ pụtara bụ na eburie n'afọ na only 6 months ọkwa eziokwu mana ndị ụka ọbịa sịrị mba ndị Rome sị na ọ na Feast of Annunciation March 25th ka a conceive ọ bụrụ na iwe na-egalike ya ama na bọsị anyị ji ara morning mass ma ọ jee ụka ụbọchị anwa a ga-asị na ọta ka a na-celebrate Feast of Annunciation Virgin Maria gịnị ihe a ga-aba ada ka na-agụ n'ihe ọgụ na this Luke 1 na mama bịakwutere Virgin Maria wetara imesịrị ike nke mmụọ nsọ so ịfụna ka dịta esi wee dị. So at that point in time ha na-akọwasịrị gị na-adụ ime na March na March 25th ebue 9 months o ya mụọ na December 25th 9 months ọkwa eziokwu mana Baịbụl na-asị n'ọnwa nke isii ịfụna contradiction ebe ha na-achọ ka ha establish na eburie 9 months n'afọ then go well correspond with December 25th ha na-celebrate ọmụmụ ya. Now the Bible have exposed them na na happen na ọnwa nke isii kedu ka anyị ga-ebelieve agwara m ụnụ na gradually eji nwa ya alịpụta na nga na-ewetasịrị ụnụ some contradicting chapters and verses in the Bible ka ụnụ wee mara na ihe abụ concussion yotago ekukuru up in order to falsify a personality. Yotaria? So in order to create, it will actually create where manipulate create 3 personalities in one God. Create extra 2. Holy Ghost and Jesus. God, so now 3 personalities. But God being one. But the Spirit of God is upon waters. Omero that Spirit of God can have God. Can never equal with the God Almighty. It's not. Chikuku njiseha na Jesus abụrụ Chukwu bụ na Chukwu nke ukere enu ka na akpịrị ọ na-agbụ ya nkụ. Is he feeling thirsty? Chi nke ukwu Chukwu okike anyị ebie n'afọ 9 months wee bue from March
25th to December buo ya n'afọ 9 months. Ihe ọ pụtara bụ na ọ bụ spam banye n'ahụ Mary na March 25th. O wee buo ya 9 months wee mụọ ya December. So na o folokwa normal process of 9 months a na-ebu nwaanyị n'ime afọ. So ihe ọ pụtara bụ na ọbara dị n'ahụ Jizọs ụkwa n'ahụ Mary ka o wetara ya. So maka ụnụ ndị na-akpọ blood of Jesus, ịkpọkọta blood of Jesus kpọọ ọbara Mary. Anyị ofu enyi nwoke kwuru ma a na-akụzi ihe a na-akụzi ihe gbasara maniọlọji. Because na ịkpọkọta ọbara Jizọs gị kpọọ ọbara Mary maka na ebe e buru ya n'afọ 9 months na DNA ọbara niile dị Mary n'ahụ na ọnya ka ọ transfer n'ahụ nwa ya. Ndị mmadụ asịwo onwe ha na-asị. So ihe na-achọ ịkọwalụ gị bụ ị na-agụ Baịbụl, ị gara agụ ya just ka ị gụọ ya. Gụọ ya as a book ị chọrọ ka ị nwee nghọta n'ime ya, ka ị wee nwee ike for so many things ejel or add up cannot stand the test of time. Echi niile ka mma agwara ụlọ okwu agba kọọrọ ụlọ ihe gbasara immaculate conception ka ịfụ the falsehood ebe a na-achọ ka afọ ya na Mary dị holy ma ọ bụrụ mmadụ, because na achọrọ ka e create a personality, create a Jesus. Therefore ọ follows natural order. So ihe na-achịkọwalụ gị bụ Chukwu ka na-ekwu nke Afrịka na-ekwu maka ya abụrụ chi nke na-asị nke ahụ na-afụ ụfụ nke ike na-agwụ. Ọ bụrụ chi nke agbadoro n'elu obe na-feel pain. Ọ bụrụ chi nke na-anwụ anwụ. When I was in India, the God Almighty, they call him Bhagwan. Chukwu okike ka ewe karịsịa. Ya ma bụ Chukwu. Ndị Igbo nwere Chukwu. Chi karịcha maka na ama na enwere ụda obere chi. Echekwa na akwụkwọ ndị ọbịa kwuru na anyị nwawa obere chi, we are small gods. Ndị Igbo na-atụkwa n'esi na ọgọ bụ chi onye. When you are of great help to somebody, ị na ọgọ ka obere chi wee nye onye anwa. But don't worship that person. Asịrị gị worship well. Ịghọtara ya? Mgbe ị kwanyere nnukwu mmadụ ugwu ka ị kwanyere ya, ị dị worship ya. So onye a na-worship only, and Chukwu oke kwuru n'akwụkwọ Genesis, was it, thou shalt not worship any other God before me. Meaning, o nwere onye ọbụla ya ga-eri otuto dịka chi ukwu. Ịghọtara ya? Ọdịnala Igbo, we don't worship Amadioha. Ịghọtago? We see them as the angel nke Chukwu, ndị na-enyere anyị aka na-ayọta ayọ n'aka Chukwu, but you don't worship them. You genuflect, you respect them. Yes, the way we respect the Hausa, respect elderly person, Rankadede, ndị Hausa, ndị Yoruba, Adana. Ihe niile a wee etu esi respect. Etu ndị Igbo si respect ndị ichie na ndị nze na ọzọ. All respect na dị. All respect a na-enye ụmụ ndị a. Ihe ọrụ ha bụ iburu anyị ya ebugara Chukwu. Mana ọ bụ for worshiping wo onye a na-enye otuto niile bụ karịsịa Chukwu okike. Ebe nwa na ịnọ n'ihe ogwu ịma na ogwugwu bụ mediator Isaac, onye na-eburu anyị yọ gị bugara Chukwu. Etu a ka ndị Igbo si ghọta ya pure idi. Asịrị gị worship ogwugwu as a chi ukwu. Ihe bụ, do you know that some people can be worshiping money? When you are seeing money as the ultimate, don't want to see governor carry ego, you are worshiping money. When you are seeing power, stable governor, president, fear as if now, no go onye karicha ike niile na nwere ike ọzọ after you, then when we treat man as such, we will go worship with onye nwe. Ma also Chukwu okike a, ị ga-ama na o nwere ihe karịrị ya nọ. Even when you are interceding to the other elements to assist you to get favor from Almighty, because they know road, they know, understand how things work in spiritual, they know where to take your prayers. Mana ihe na-ewute m nwute mgbe ndị ụka ọbịa ya sizi na Jizọs bụ chi ukwu, nwaanyị nyanwa na onwe ekwu na akwụkwọ ndị ụka ọbịa. I quote ihe ha kwuru, ihe dị na agwa ha sị na ya na o nwere nna nke zitere ya na mgbe ọ nọgodo
ọ na-ebega our father sị na nna anyị nke nọ n'eluigwe. So onye nwa na onwe ya mana o nwere nna kiana. Don't forget, okay, the Pope Pius V. Yes, mgbe I dey chịkọta sị ka ha chịkọta Bible hazie na ha si wee here in order to put in one or two about as then St. Anselm, St. Augustine of Hippo, and St. Augustine, St. Anselm, and two other ones. I can't remember now. Therefore, we compare this work called Bible. Ha mechakwa tie nke ha. Ije na akwụkwọ Genesis. On the chapter verse now. Last chapter of Genesis. Ị ga-afụ ebe ha sịrị na onye ọbụla sịrị ka o wepụ ihe na akwụkwọ nke akwụkwọ a. Ka ewepụ ihe na ndụ onye ahụ, onye nke sị ka onye tinyere etinye ka etinyere ya ihe mgbu. Ebe ha ji wee kwupụ okwu esi ya. Ihe m ji akọwara gị ihe a bụ ka ịghọta the human input. Ịghọta the human input. So ịghọta gị ebe m gụrụ akwụkwọ anyị tụrụ taa. Luke chapter 1 verse 26. Ọ sị na mmụọ ozi ahụ abịakwutere ya. Ihe m chọrọ ka m weta asịgodo dị na ya n'ọnwa nke isii. While ha nwa na-calculate na March 25th ka o wee correspond with 9 months. So mana m achịkọwara na ọ na-agba asị achịkọba asị ọzọ wee kọba without knowing na ọ bụrụ na ebido mewe critical analysis of all the fact findings. I find out no nwere lights asị na-achọ ka cover ya. In order to cover it, more lights are coming. So here na-achịkọwara gị bụ Jesus is not God. Mary is not nne nke Chukwu, maka na Chukwu enwero nne. God has no beginning and God has no end. And Jesus abụrụ Chukwu, maka na ndị ụka ọbịa sị na Mary bụ nne nke Chukwu unto say na ọ mụtara Jesus onye bụ Chukwu. That is what ihe a kụziri na catechism. Na Mary bụ nne nke Chukwu maka na ihe na ọ mụtara Jesus onye bụ Chukwu. Anyị wee kwuo n'ọdịnala na Jesus abụrụ Chukwu. Therefore, na maka na Chukwu agụụ adịghị agụ Chukwu adịghị feel test, Chukwu adịghị feel pain, Chukwu adịghị anwụ, Chukwu adịghị ebe akwa. Ọgwụ amazi ụdị Chineke, ọ bụ na Chineke nwụ Chineke nwụrụ ahụ ma Chineke na-ebe akwa. So Chineke anyị ma adịghị ebe akwa, ọ dị anwụ. So Jesus, that acclaimed Jesus amụrụ bụ nwa Virgin Maria. Yes. He remains nwa Virgin Maria, ọbụrụ Chukwu. Whether he's a Messiah to their people, yes. Whether he's a rabbi, yes. A teacher, yes. Mana whether ma ọ bụ Chukwu, ọdịnala say no. Ịghọtara ya? So ka a ghara ijizi ụfọdụ ihe ndị a wee, because no that introduction of that Jesus ka eji wee rie ụmụ Afrịka. Ha wetazie obere ha na-agwazi anyị werezie wee na-superimpose usoro anyị bụ ndị Afrịka ji ekpere chi nke ukwu a. Wee kwuo okwu mgbe m gwara wee sị na chi nke ukwu anyị na-ekwu maka ya enwero mgbe ọbụla. Na chi nke ukwu anyị na-ekwu maka ya enwero mgbe ọbụla ọ pụtara wee sị na chi nke ukwu na o mere nka ma ọ bụ na o mere nka. Chi nke ukwu remain chi nke ukwu, mana Jesus remain Jesus. Na chi nke ukwu adịghị anwụ, onwero mbido onwero njedebe. So onye ahụ i kwesịrị ịma. So mana Jesus bụ nke ha mere introduce ka e wee push onye Afrịka down. Wee gwakwa gị na onwero miracle ọbụla na agba ochie na Moses na ndị ọzọ gasị na-enwere ụfọdụ ọrụ ebube melụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Wee challenge ụnụ wee sị ụnụ si gwa m ofu miracle eji na aha Jizọs wee mee. It doesn't work. It's not possible. Maka na ọ bụrụ Chukwu. Ọ Chukwu okike bụ onye na-eme ihe oge ọbụla na mgbe ya. So
Jizọs a na-ekwu okwu ya 25th enwelu 25th a na-ekwu maka ya bụ oge ndị Rom ji celebrate onwe ha mmemme ha of the sun god. Then ndị ụka Rom wee were superimpose ya wee sizie n'ụbọchị ahụ ka mụrụ ya wee create in order to justify their action ha create kwa na March 25th ụbọchị adị ime ya. Ndị a na-fabricate final ka m kwụsị ebe a. Eji kaadị wee bịa mma agbọ dị kru kaadị anyị ji wee bịa anyị kpọsịa ya isonyekwara anyị echi niile anyị ga-akụzi gbasara immaculate conception. Mary atụrụ ime na-ejighị njọ ọ dị immaculate dịka esi claim mụọ na akwụkwọ ndị ụka ọbịa. Ka anyị kpọọ Airtel airtime 05 28 53 10 82 28 68 53. Again 05 28 53 10 82 28 68 53. Let me call it for the last time. Airtel 05 28 53 10 82 28 68 53. Let me call MTN 65 73 51 86 47. Again 65 73 51 86 78. Let me call it for the last time. 65 73 51 86 78. Ihe ndị a niile bụ ndị anyị ga-elota kaadị anyị kpọ tata. Biko ọ bụrụ na ị nweta kaadị a agwa gị na kaadị a bụrụ kaadị ị ga-akọpụ sendịela onye ọzọ only my fans. Ọ bụrụ na kaadị na-agwa ya kpọrọ abụrụ netwọk ị na-use, please jump and pass. Somebody will load it. Thank you. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ kwubie okwu n'isi friends and ndị enyi anyị na our fans all over the globe, ebe ọ bụla onye ọbụla nọ under the influence of our voice. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ha ka ha rabụ ndị niile si n'obi ha wee na-achọ eziokwu. Let them receive liberation. Let them be liberated. Ka ha nwere onwe ha na-agba ọbụla nke ha kere onwe ha site na ignorant. Let them be blessed. Let whatever they have lost in the past because of ignorance be restored back to them. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazie n'ọfọ. Ọ ya adịkwa echi niile by this time 9 o'clock anyị ebidokwa. Ịnerecha vidiyo ihe ị ga-emerụ anyị bụ share ya ka ya friends and well wishers so wee nụkwa nkụzi anyị kụziri ụbọchị tata from the horse's mouth. Udo dịrị ụnụ ka ọ dịkwa n'echi niile. Ka anyị dobiri ebe a ka ọ dịkwa n'echi niile, ya gaziere ụnụ.